Bishop, good afternoon, sir. I lose wishi a he punishi. You put out with phone and he punishi. Sir, all my You put out with attachments. he punishi. All my attachments are all weak. All my attachments. Okay, on a time naya. No, I bet naga more come again. Kebishina no yanem. Owerri. Owerri. We phone now na lage laramaso. We phone now na lage laramaso. We phone now na lage laramaso. Therefore, 25. Prostrate, ma ke shapo straight. Prostrate, get we paka hiti rebe shanyu amamre. We paka hime ijibe shebi shanyu amamre. Chikota ti to tishiga. Chikota tan to tishiga. When you choosing? Sir? When you choosing? Mbasa. Then ele church register. Oh, maka oyi. Oyi. Tono. Iwe hike. Sir? Iwe hike, iwe hara. Ewe mike. Ele kwene ya. Yeah? Kena week. Huh? Yes, sir. Damn you. Oh, maka my skirt. I sing it damn you. Oh, maka the skirt. I sing it damn you. Damn you. When he can then when he can he get Otele Rosana. Shame unto you. Shame unto you. You have failed. You have failed in your hotel. You have failed. Oh my God. Lewanya straight, Lewanya front. First head up Lewanya Gakata. First head Ike. Lewanya Gakata na huno one bingo. Lewanya Gakata na huno. Ife Lola note. Ife Lola note la di hotel ingwere. Ife Lola note le. Mwen hotel abawa genyi na. Game we guy. Mekarende wuni ike nara. One bingo. Go tiki had no that girl up me no na UK. No na UK na when he come when me find girl na TikTok. Me find girl na TikTok. Otele Rosana. Let my sister. Oh, my sister. Oh, one name. Le. Otele Rosana. Here we're gonna. Oh, one name wine. One name wine. And that name. One name wine you could not tell me. Turn Kudi. Turn what? But Jesus. Otele Rosana. Get it in here. 4 weeks. Say K we're gonna. Ike Chineke nyere m. Gakodi front. Get when lube hundi. Samba.
Onye ka m na-eme interview ọ ga-ekọwa onye ka ọzọ. Ọ nwanne m nwanyị. Ọ mụa. Unu abụọ alụbeghị di. Yes, sir. Anụ unu chọrọ ka m mekọta unu ya? Yes, sir. Anyị achọ ndị koro moto. Anyị achọ ndị koro moto. Tọnụ. Ya, hey, ake. Ike ọkpọ tọnụ front ebe a. Tọnụ front ebe a gịnị ka bịara m isi. Ike ọkpọ tọnụ front ebe a. Ike ọkpọ gị maka m gbaga. Esh, bọga anya si tọnụ. Tọnụ lewanye ebe a. Lewanye ebe a. Gara aga bụrụ ike ege bịa agwa m si nwere ike. Ike gị yiri ike ege. Bara nga bịa agwa m si nwere ike. Bọga anya si ese ilubeghị di. Sir? Ọ gị ka m kpọga. Ị nwere ike Chineke agbaga ọkụ. Ọ gị ka m kpọga. Bịa na ilubeghị di. Yes, sir. Gị para ihe agarịga. Sama mo. Ema. Ụjọ tụga ha. Ụjọ tụga ha. Ịpụ ọrịa. After has no BBL, but nsị ha mba no original Chineke nyere m. Ịpụ ọrịa Chineke agbaga ọkụ. Ịpụ ọrịa Chineke agbaga ọkụ. Gịnị nwe ọsọ? No, sir, apa m ọrịa. Enwe ọrịa ịba. Yes, sir. Gịnị ka ụkpọgara gịnị mere nwekwa n'ara? Sama m ụjọ tụga ha sị ha achọghị Ele ihe mere na inwe ha ara nwa bingo. Sa ara m. Inwe ha ara. Enwere m ara. Akụkọ. Come on, sit up, Chineke agbaghị ọkụ. Bịa, ike ọkpọ bịa were fon a jide n'aka. Ọya, pụrụ na ebe ahụ m na-ajụ. Were nu fon a jide n'aka. Otele ukwu aha gị? Sa? Otele ukwu aha gị? Sa? Aha m Chamaka. Chamaka onye? Ụzọnna. Otele Rosana gị nwakwanụ? Chizoba Ụzọnna. Akwụnụ mana ihe emeghe ebe a ga-aba na soshal midia niile m ga-adịrụ mewe unu ntavu. N'ime unu abụọ ele onye mụrụla nwa n'ụlọ? Anyị amụbe nwa. Unu gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka unu gụrụ? Business admin. Science lab tech. Unu dị afọ ole? Adị m 25. Kemgbe unu na-eto, nwoke ọ bịala na famili unu si na ọ chọrọ ịlụ unu? No, sir. Enwebụ onye mmadụ ma ọ nwoke ma ọ bịaranụ sị achọrọ m ịkwụ ụgwọ isi unu? No, sir. Unu nwe ndị ebe? Owerri. Ebe na Owerri ka unu shi? Nekedi. Ebe na Nekede? Ụmụọma. Ebe na Ụmụọma? Ụmụite. Ebe na Ụmụite? Ụmụite, sir. Ebere unu ugwu? Otele, ụmụ Otele achapụrụla ihe eji anyụ amamịrị tọghị ụtọ. Unu ọjị agba akwụla? Mba o. Enwere mgbe atagidere unu n'ụlọ atagide unu abụọ mmadụ asị na ọ chọrọ ịta unu abụọ esoro nwoke gama? Mba o. N'ime unu abụọ ele onye atara ya aba amamịrị n'ụlọ mmadụ? Mba o. Unu abụọ onye tọrọ?
Yawa. You want to know that for le? 24. Ni mo na bo elo ye puso bara. Laya babara. Babara. Ona babara ambo. No, sir. Nunu de ndo na yela nunu. Unu na aga no sa de munu. Yes, sir. Una bo elo ye na aka anyu oke ahụ. Yawa. Nwaanyị Otele ukwu na anyu oke ahụ. Yawa. Listen, I don't joke here. If you think I'm playing here, I bring you people down. Brian no be na post here on the internet. It's going. Kapi kulanga better etakoshibeza. Etakoshigeza yawa. Yawa nwere ike nyu ahụ Chineke agbaga ọkụ inwe ike. Ele no ta ahụ shapata gị n'ike. Nwa bingo nwụrụ anwụ. Branga bịara sịga yawa. Lọtị shiri akwa kan were Otele ga agbaga mpe. Nwa bingo. Yes, wapakanga hishanyo mamre. Wapakanga hishanyo mamre. Brabura ka kovangi hishanyo mamre. Le honchaga. Ata no kan de onye ji be foreign exchange. Aya, tona suga. Artist. Ya shift ebe. Come on, shift all that Otele. That's it. Put pattern on Otele. Look at. Na here, when I hear we're in Nika. No, sir. No, sir. Ajugamge. Eh? Mwana nwe hike. Ajugamge. Ajonye nwe hike. Geti yano. Ajugamge. Totally yiri canopy ebutre na burial. Branga bet nyata. Bia Otele ukwu were reverse bia. Hey. Madam nwona gị n'elu mbụ. No, sir. Bịa were phone. No, sir. Face your front. Bịa nwaanyị Otele yiri Otele eji gbaa knockout. Come on, put that. Braga, I want to say come back. Eh? Otele yiri Otele agbara knockout. Braga, bro, Otele bịa nyem. But this is your chance now. I said, get up, you Chineke agbaga ọkụ. Oh, my turn. Your turn. Oh, my turn now. Your turn na gịnị mere? Oh, turn mu now. Oh, my turn. Otele yiri board ụmụ ndị ogbi Braga bịa kwa ma ya taa. Bro, Otele oche kitchen bịa ga-abịa kwa m sọ your turn. Na hoto one bịa, it is sure no onye mụrụ this girl mụrụ. Yes, sir. The same mama, the same papa. Yes, sir. Lo toshi no ko onye iko gị ije dị. Bịa nga abịa gwa m sọ your turn. Oh, your turn na gịnị mere? Buru ike hapụga reserve bịa nga abịa nere m sọ my turn. Oh, my turn. Oh, slim fit. Asenge them you slim baragara. Slim baragara. Kege yiche friend and do Hawasa neje aria babe ala. Braga I said, hey, Chileke Bapago Kim. Come on, focus here, focus on one bingo. I think you focus in with week. A week a keja ludi. A week a keja ludi. When you're reading when I with Ike. I got about Rosa. Ike had the knock come one fella. Nama mona lineage hackish.
Gị nwa pa Otele. Abiodu ọtala gị mbụ. Ha? No, sir. No, sir. Nna gị ọnwa onye Yoruba. No, sir. Unu ma iri eshi. Yes, sir. Gị nwa na onwe gị eshi wetu aka ahụ n'ọnụ gị. Wetu aka ahụ n'ọnụ gị. Ọmụ gwara gị sị enwe n'ike. Ọmụ gwara gị sị enwe n'ike. Bịara nga abịa gwa m sị nwere ike. Anụ ụlọ nwere nipụ. Yes, Yes, sir. sir. Ma nke gị. Nke were nipple, nke ya were nipple kwa. Sa? Nke gị nwere nipụ. Sir, I nwere nipple. Enwere m. Ewere m, o were. Okay. N'ime ụlọ abụọ ele onye abụrụ ọnụ. So nwa ya bụrụ ọnụ o. Gịnị ka unu na-arụ? Company, our brother. Company onye. Our brother. Our brother bụ onye. Senior brother anyị. Senior brother anyị, ọpere nna anyị. Ya agwa ọjọọ unu nwere ịma jọrọ ezigbo njọ ọ ga-awụ nwoke bata na ndụ unu. Unu ga-alaike ịgwa nwoke ahụ si lekwa agwa ọjọọ unu ma unu nwere. Onye nwe agwa ọjọọ o. Enweghị agwa ọjọọ. No, sir. Mgbe alịla gị nwere agwa ọjọọ. Enwe m agwa ọjọọ o. Enwe m agwa ọjọọ. Ele infection unu tritirile kemgbe unu kwụtowa agbọghọbịa. Owe infection. Ụmụ nwoke ole tarala unu? Somua. Unu abụọ ụmụ nwoke ole tarala gị? Tanana abụọ tara m o. Gị nwakwa na ole tara gị nwa? Nke m atọ. Nke gị wa atọ. Ihu ihe anya mere gị. Onye tọrọ gị atọ na abụọ ata ya gị ma buru ata ma bingo ọ bụ nga ala agba gị gba first. Nke gị wa atọ. Eshi Otele ukwu ndị tara gị aha ha. Sir Michael na onye. na Emeka. Gị nwakwanụ. James, Victor, and Bishop. Ese? James, Victor, and Bishop. Bishop nke ole? Our own bishop can go. I'm my own bishop. Ka ihe ha gwara unu ha ji too unu. Sir, onye nke ọzọ my first date ịmụta otu esi eme boyfriend and girlfriend. Ele ihe ọ gwara gị. Ele ihe ọ gwara gị o ji taa gị. Ọ sị m na ọ likere m na ọ ga-achọ ka anyị nụrụ in a relationship. Yes, Yes, sir. M sị ya yes. I gwara gị that first day, guess yes. Mba sị m yes that first day. Ask me and let me think about it that time. Ngwa. Gị nwa ele ihe a gwara gị. Normal casual friends. Before you date. Ele ihe a gwara gị nwa. Nwa bingo ele ihe a gwara gị. Gị Sir, anyị eruola n'ụlọ di. Anyị eruola ịnọ n'ụlọ di.
So that I can help Diani. Without a woman in a man's life, when so any person on akuku nwoke na help ya na build the home. I get happier without a woman in a man's life when her name. But without a woman in a man's life, that means what can I? So so I had join their hands together to build a home. Malele let him need to Sir? One day one year knockout, let him know the Tori Luti. I just settle down no na. It's a settle down. Makagan Kiji settle down. Oh wait. And when? I just settle down na. I just lady, abi. Una bonu when I hear one in age, I wouldn't tell it. I am. Banu mezuoku n'imu na belo onye merele wine na wine mbo. Oh. Kenso ke ihe waro n'obodo unu bi n'ime ya n'obodo unu shi n'ime ya wo obodo unu ke ihe unu ma agwara unu na ọwa arụ na unu mee ya na ọ dịghị mma ke ihe agwara unu wo nsọ obodo unu. Owi ilu di gamitikwe di nwoke ọzọ ọwa arụ. Bia mbali lo ihe agwara gị. Yes sir, I love the ya na-agba n'eji. Onye gwara unu All that day. unu abụ ele onye ka ama nri echi. I'm a nri echi. Oh, nice. You want to grow business admin? What is business administration? Sabi go skip to that part. Okay, skip. Let me skip business admin. Skip. Little. Skip. You want to go You want to go lab science? What is lab science? So lab science we does to be fit. Lab science. Sir? It's a lab all medical style, all medical. It's a lab working. That's lab science is all about science. All about science. And I feel them no. Anyway, field by field, all I feel them no. Otele was science. I want to hear what lab science. Otele was science. Science. Iblanga. Wapakanga hishanya mamre chile kabagoko. Lab science is all about science. Otazo Otele was science. Gaka science in Robbie. Tonazo. Yes, sciences. Tonazo. Leno science all grown school. I will lab science renga. Lekwe lab oga witwe ebelanu ngega mabru doctor ebelanu ngega mabru tana so le maya front chile ka bagoko lab science ebelanu ngega mabru doctor geji stethoscope nyo rie onye lab science is all about science le lab tangerine ebela Otele Rosana lekwe lab that would have phone. Come on, that would have phone. That would have phone. That would have phone. Can the pansa. That would have phone. The mother and then I won't the baba and the pansa. I've been gone now. I will father. I'm going to can I'm a patata handkerchief and the chief yell and ordinala. Unye Chief Adam Nito. I take care of myself very well. On your lab science. One nigga why must away home, I must see I will come. Ya jiro why your respect to me, Gabs skip. Kege way that defend the lab science in it. If I want them lab science get para. I want them course I hear go on a school. I'm not gonna aso. Ebelange brun de lab ibe. Lay her heart to na comment section. If I have a number na ha bro up and the ahuna de power na phone. I got my number more. I say them you, one bingo. Them you. Okoko chasing get them you. Lay hot chaga.
Chaga knock onye misara akanwụ. Bịa skipo. Onye skipo. Skipo. Ma na-ata gị n'anyụ. Skipo ma atara gị enyụgha. Yes, sir. Yes. Onye lab science enyụrụ anyụ. Sanu ma gba mmiri wewe. Azụ Chineke kpọkwa gị oku mgbe ị na-ekweghị asa. Nwa bingo gbagbukwa onwe gị na mmiri. Ịbagha mamịrị bịa agwa m sị ịgbagha mmiri well. Paga emepele borehole. Paga emepele borehole. Ịgbagha wichi mmiri. Ịgbagha wichi mmiri. Paga emepele borehole. Ọsụ moke ibu n'ike agarịga mmiri ma asala sayensị. Ịgbagha wichi mmiri. Onye eriri eri. Ewere amụ soda sacha gị otele gị. Ịbịa nga bịa agwa m ị na-agba mmiri. Ịgbagha wichi mmiri. I say damn you. In your mama and I bed, gave you a say baga mmiri. Baga witch mmiri. Purele haka, aka na okwo. So that satagi blood otelege. Ganine hiwele. Anu manyo kama mmiri o. Oh mamre kenyunga. Oh mamre kenyunga. Wa bingo. Ba mamre. You got to put sauce trage Macintosh. Atamaga so aga ni ma hakwe Macintosh onu abịamara ya na bed ebaga mamara onye ji Macintosh ataga nwa bingo Otele nidri Macintosh n'ihi mamara ọbaga genotype uno genotype ga skipo blood group uno. Opposite. Skipo blood group okay? O positive. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that please. So can subscribe watch the Kabago. Subscribe or like ya share ya. Awara bag. Watch Italia. Get back. They just know what ya takushi is again for. For what? Subscribe for this place. I have our Facebook handle, okay? Get our Instagram handle, okay? Get all your skip your phone number. Mbao. All your Facebook handle and Instagram handle. They blocked my Facebook and my IG, so this is my TikTok live. They blocked. When Facebook and IG. Oh, TikTok They grown at school. Kebranga best from English. When Facebook and IG. When TikTok. Yeah. Lab science. Sir? What is a pronoun? A pronoun is the name of a person, animal, place, or thing. Hell! Everywhere.